So, okay. Walo talibonya bongo, umo walo talibonya bongo, walo talibonya bongo, ugwejana naigako. Junior. Onwa na marazo, onwa de lirego. Onwa mazo. Onwa. Onwa mazo, onwa lirego. Kama naona kama kobolo nwa ga-agwa nne ya. O na-aka mma kobolo nwa ga-agwa nne ya. Ọ bụ na nna agwa nwa ya, ọ bụrụ ozu ọbụla mozu. Ọnwa mazụ, ọnwa na-elere ego. Iwe mele obodo si na be chi ya obodo. Onwa mazo onwere ego. Ọchịla ọzụwa n'oge mepere mma ọchịla. Ọchịla ọzụwa ọchịla. Wee mma nwanyị na-ebe odogiligili mma nwebalịba unu. Asme. Wema wanye nebe odogiligili mmanwa baniba unu. Engineer. Onye nebe akwa ebezina iwe ya dị mma. Ochilieme. Ochilieme. Eze ndị Igbo mmadụ ụka na onye achọrọ ma akwa nne ya mana Lagos ka ọ na-ebiri. Eze ndị Igbo mmadụ ụka. Eze ndị Igbo mmadụ ụka. Eze ndị Igbo mmadụ ụka na onye na-akwa nne ya. Eze ndị Igbo mmadụ ụka. Eze ndị Igbo mmadụ ụka. Kenele mo ochili emogo egwu. Welu talibonya bongo, umo welu talibonya bongo, welu talibonya bongo, ugwejana naigako. Ozo chili emogo. Wanna mono ya dirigi mma. Ozo chili emogo. No ka dirigi mma. Ozo. Obodo look front. Iwe maligi kwesịrị gị obodo. Eze ndị Igbo mmadụ ụka. Eze ndị Igbo mmadụ ụka. Odego na umuewelum Anam nwanne m mmadụ ụka n'anya chọrọ m akwa. Eze ndị Igbo mmadụ ụka. Eze ndị Igbo mmadụ ụka n'anya chọrọ m akwa nne ya wee bịaba. Nwanyiro nne nwanyiro nọ ya n'obi n'ọrịa. Ụtụtụ nwa mmanụ ka mmanwụ jere ije oye lugbo ụlọ. Anya aka n'ọlụ.
Chukwu dị mmiri enwelo Onyeọma weri ego n'ụkọ Chukwu dị daalụ Kenyeli m ogolo Kenyeli m ogolo Chukwu dị mmiri enwelo onye ji ego eme ọgọ Chukwu dị mmiri enwelo onye na-eme ọgọ ga-elu na nwanna okokoko mmeri abalali ekwute ka nna jụọ mmiri enwelo onye mere ọgọ dị mmadụ alụ ezi ọyị daalụ ibi bụ n'ọnụ bụ agadi oru mmiri enwelo Chukwu dị daalụ onye jere Igbo ka Igbo na-ebuo nọ n'ụwa mmiri enwelo ezoghị m mmadụ ụka Onyeọma eze ndị Igbo mmadụ ụka Onyeọma ya na nwunye ya na-akwa ozu o gwara m na mma bịakwa nne ya anya mụ na ya na-abụ wee gbasịa wee gwu ya na aga ma bịa lele maka na onye chọọ m ọgọ nchọ onye ude ụba si na chi anyị abatago mmadụ ụka na-agwa nne ya eze ndị Igbo mmadụ ụka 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 zụọ ya ọma eze ndị Igbo mmadụ ụka onye na-akwa nne ya onye asị na mma bịa akwa nne ya n'aka njibụla ịgbadua onwe mazụ ọnwụ bụ lụtara ebe onye n'ụwa igwe jiri n'ike abịa anya n'ike igwe jiri n'ike abịa anya n'ike Fidelis ndị bụ n'owu eze ego eze ekwudi eze ego eze ekwudi eze ego eze ekwudi eze ego eze ekwudi anyị jere akpa na maja eti egwu eze ego eze ekwudi anyị jere akpa na maja ede eze ego eze ekwudi dị ya ngụ na ya dịrị gị mma asụkọmanụ nwoke m ekene Chidekwe ekene Chidekwe ekene Chidekwe ndị ọrụ m etiti ekene Chidekwe ndị ọrụ m ada emenụ ekene Chidekwe ndị ọrụ m ada emenụ iwe menụ ụnụ m iwe mana ekene Chidekwe onye nwụrụ na-ebe onye nwụrụ n'ụwa na-agba onye jere Igbo ka Igbo na-ebuwo aka dịrọ onye ma echie dị n'ụwa onye ugwu eze ndị Igbo mmadụ ụka na anyị abatago ịkwasị nna gị ibe dị mma ka ị ga-agbata dị ya ngụdalụ dị ya ngụdalụ dị ya ngụdalụ Amanuke bịara na be unu ndị bụ anamụ anama ka mma mana asụsụ ha na-atọ m ụtọ onye Amanuke gara egwu na-ada ụmụ dị ya ngụdalụ dị ya ngụdalụ ojije bụgo na ndị anamụ mụ na-abụ egbu n'ebe anamụbara ego na young boys onye gbata ego ọkpọrọ nwanne ya jiri ije
Ibe manunu mi be manai. Iyongo dalo na mukenele. Ochendo. Uwanesi na shade mma uwa. Maka no buru onye ọ dịrị mma tata ka iwe na-adịlị mmechi. Ekene Chidekwe asụkọmanị na nnukwu egwu. Ekene Chidekwe asụkọmanị na nnukwu egwu. Ekene Chidekwe asụkọmanị na nnukwu egwu. Na-eme ezu anyị na-alụ. Gị na ụmụnne gị gbasara alụ wee kpata ma nna m. Wee bata nna m wee malụ ndị mmadụ ọtụtụ. Mana ọ bụ na o merie. Kedu ebe amụrụ Ekene Chidekwe Asko? Onye Roma etiti. Ogiliga na-agwa ndị bụ na owuo. Mana onye ogiliga wale ọkpọrọ nwanne ya. Onye ogiliga wale ọkpọrọ nwanne ya. Onye ogiliga watara ọkpọrọ nwanne ya. Ogiliga wale eze ego wee wasko man. Baba wa mụrụ dị ịkpa ise. Mana wacha na-emesu ọfụma. Kedu ibe kpatara ya? Onye ogiliga waluo dị n'ụwa ọkpọrọ nwanne ya. Fidelis na-alụọ. Fidelis Chidekwe eze ego. Odi ego na ụkọ ego. Anụ nwere obi deme ga-alụkwa. Deme eze anyị na-alụ egwu dị ya. Onye ka Chimarino na-alụ. Onye ka na-alụ. Asụkọmanụ nwanne m ọ ya dịrị gị mma. Ekene Chidekwe. Ekene Chidekwe. Ekene Chidekwe. Onye ka Marino. Ekene Chidekwe. Ndị ba nna m na anyị bịala egwu. Ọrụ ndị ọrụ m etiti ka m ji wee malezie na nna m. Ọrụ ndị ọrụ m etiti ka m ji male nna m. Onye kachi mare mama mo de girigiri alele buo buo. Ekene Chidekwe asụkọmanụ nwanne m. Ọsọmakọ na nam. Fidelis Chidekwe eze ego. Ọfọmakọ na nam. Ọfọmakọ na nam. Ọfọmakọ na nam. Obodo. Ọfọmakọ ndị Igbo na nam. Deme. Kedu ka ebe na-acha? Kedu ka ebe na-acha? Uga ebe na-acha na-egwu kenele. Egwu AMANUKE kenele. Ekene Chidekwe asụkọmanụ na nnukwu abịa egwu. Mmadụ ka ọzọ ndị Igbo. Onye ka akpọ onye ka ga-alụkwa. Kenyere m onye ka akpọ onye ka Chukwu. Onye ma echi. Onye ma echi. Onye ka akpọ elibe agwụ eribe. Onye ka akpọ. Onye ka akpọ onye ka akpọ. Ezu anyị dị mmadụ alụ. Ọbụla ọka gbado. Ezu ego ezu ekwudi. Ezu anyị dị mmadụ alụkwa ahụ. AMANUKE kenele gị. Oyi mụ dema. Fidelis nwa Chidekwe. Eze ego eze ekwudi. Ka ike n'ọdụm o. Ka ike n'ọdụm.
eze ego na ndị a were ego n'ụkọ anụ nwere obi mmanwụ m kenele ka ọ dị na aha so na anyị na-abịa ọrọ m etiti egwu ekpili Ochendo nwa Chinemele onye bụzi nwa Chinemele ndị bụ onye na mụ na amaka mma mana asụsụ ụwa na-atọ m ụtọ ihe rịọba na Anambra ọga bata mba nakwa Ochendo ihe rịọba na Anambra ọga bata mba na Amanuke kenelu unu igbe Amanuke kenelu unu otu igba otu egwu jelu ihe rịọba na Anam ihe rịọba mmanwụ bịara ebe unu ọba mmanwụ bịara ebe unu Ochendo nwa Chinemele iwe Ochendo egwu Ezoyi Chineduo Chigi Sogeto Chigi Sogana Eze ndị Igbo mmadụ ka Amanuke bịara akwabe unu Amanuke bịara akwabe unu Ikwosa nna gị kwata ife dị mma Ikwosa nna gị kwata ụba na iwe agwa ọgụ n'ihe nwe maka na onye chinyere zo na mmadụ ya narị anya ugogbuzuo na ọ ga-achake ugogbuzuo na ọ ga-achake ugogbuzuo na ọ ga-achake ugogbuzuo na ọ ga-achake ihe rịọba na Anam ihe rịọba na Anam ihe rịọba na Anam ugogbuzuo na ọ ga-achake mmadụ ga-eze ndị Igbo anyị bịara akwa nne ya ebe kwuo dịka na ọgwụ ochie nye arụ onye jele Igbo ka Igbo na-eburugo onye mmeta mmanụ anyị na-ama ndị merie onye mere ọgọ na udo na-adị onye mere ọgọ na udo na-adị n'ụwa mgbe dịka mụ mmadụ ụka egwu na-akpọgo mgbe dịka mụ mmadụ ụka eze ndị Igbo ị na-anụkwa abịa elibe mgbe dịka mụ mmadụ ụka anụ nwere obi ị na-anụkwa egwu nwa mgbe dịka mụ mmadụ ụka eze ndị Igbo daalụ Amanuke na jee pụtara m ebu na mmụọ ka ị na-amụ nne ị nwere iwe aji eme ọkanga mmadụ ụka nwere obi nwunye onye nwekwara obi ya Lagos ka ọ na-eje biri
Olumbasi mbele egwu na Lagos na mokpori ya ma ọ nọrọ nso. Anyị bịala Agọ Palace. Wutigete egwu na anyasị igwe mmadụ awụsala. Mmadụ ka eze ndị Igbo. Ịkwasị papa gị. Iwe dị mma ka ị ga-akwata na onye mụrụ nwa a na-anwụrụ anwụ. Ọ bụ na ịkwasị nna gị eze ndị Igbo. Iwe dị mma ka ị ga-akwata na onye mụrụ nwa a na-anwụrụ anwụ. Iwe jee nụọ jewa. Ọgazi amaka n'ụwa ma ejiri ya eme ihe siri ike. Mụ na chi mụ na-eme odegelegele mmanwụ ndị eli Chibụzọ Amanuke. Obi dọnụ dị mmadụ alụ obi dị alụ Amanuke ekenele obi dị alụ obi dị alụ obi dị alụ obi dọnụ dị mmadụ alụ oremeli. Ebe anamọdala edevelopu anya anamọbatala India developu anya mana ndị bụ anamụ anamaka mma mana asụsụ ha na-atọ m ụtọ. Onye Amanuke dara egwu na-agba Ekene Chidekwe asụkọmana na nnukwu egwu ụba si na chi onye ọcha bịara ụwa injinia na m ekene gị eze oyi daalụ eze ego eze ego eze ego eze ekwudi eze ego eze ekwudi eze ego Ochendo ị na-anụkwa egwu nwa Ochendo ndị Igbo dị azụkwa Chibụzọ mmanwụ bịara ebe unu mama m n'Igbo alele egbuo m ka nna mama m n'Igbo alele egbuo m. Ezi oyi Chukwu Emeka ezi oyi Nnaemeka Gazi memo no ya dere gị mma ezi oyi Chukwu gozie nke onye mere Chukwu oya. Wele m Chukwu Emeka oyi nọ nso Amanuke. Bo Chukwu Emeka Emeka Chukwu. Emeka Chukwu Emeka Chukwu Emeka anyị bịara na mwe ewe jenu jewa Eya wane zinachi Dakote ndị na ndụ Dakote ndị na ndụ Memba Chinemeze Dankote Kedu abalị ịda ndị Anambra Dakote ndị na ndụ Memba Chinemeze nwoke Onye Amanuke ịbale anamụ anyị gara ije egwu Gentle Breeze odogwu na umuewelum Anam odogwu na ịma ama ọkụ ụba si na chi ọkụ ụba si na chi ọkụ ụba si na chi obele ịda na Anam obele ịda na Anam ịda kolokolo iwe niile a na-akpọ obele ịda na mba nchọ na-elisi ego Dakota na ndụ
member Chinemeze. Overlaid and Anam. Member Chinemeze Mokamo. Munegumunama. Ekwealor mo. Ekwealor. You don't actually monanke. Egu. Ginger, Mayaba. Ego Suwizi money. ONYEOMA. Suwizi money. Suwizi money. One mono ya did ma. Onye nwana be onye nwere n'ụwa na-agwa. Mmadụ ka so ndị Igbo daalụ. Nwa AMANUKE nọ be nna gị. Ahịa na akara aka. Mmadụ ka oge lingwụlọ mba. Every 3 months ka iji wee bukuo m egwu a. Ngwa gị na aga m abịa lele ebe ị chọrọ egwu na aga m abịa. Na nkwete mmadụ egwuo na aga m abịa lele. Mmadụ ka so ndị Igbo. O metụ uwe isi ọkpọ mụọ chibu ụzọ ya bịasịkwa nya bụ egwu. Ngo ya na aga m abịa lele. Onye dara iwu mana anya dara iwu. Police message you don't get that iwu. Osabula na yawa police. I beg you, I go give you 1,000. I beg you, I go give you 2,000. Police in Lego, I see now on the link. Man, over na Lego, then was another police. I joker. Kediwa ye mandi Igbo mete Igbo mma. Onye AMANUKE bịa egwu na-abịa unu. Eze ndị Igbo nwa mmadụ ka. Ịkwasa nna gị gwata iwe dị mma. Ịkwasa nna gị gwata ụba na-arịsị ike. Ihe akwa agwa iwe nwe. Ebe gbuo dike na oyi echi dike arụ. Onye AMANUKE bịara egwu na-abịa unu. Mama m ndị Igbo nwanne amara. Ego. Chọ egwu. Banyaba, egwu ọgaranya. Chọ egwu.
onye bongo umo wolotale bonye bongo wolotale bonye bongo ugwejana na yago Maduka na kwanne ya mbodi kama eze ndị Igbo ọkana anyị sogeje dakọta na Anambra Amanuke ngalakwa na mmanụ onye lebulu lọta nwanne ya memeziko deme memeziko Mexico. Ekwa Amanuke kenelo nunjo nemowa kenelo. Mexico deme. Maramijawa, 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 maramijawa. Onye na-achị ya ugebe n'aja Amanuke bịara na be unu ugebe n'aja egwu m onwe bịara na be unu onye nzọrọ alụ onye nzọ ibe m ugebe n'aja ana m na-eme ibe siri ike sakala Igbo dị mme daalụ onye Amanuke bịara egwu na be unu ugebe n'aja egwu ọma m kelere unu onye na-eme ọgọ n'ụwa ọgọ ga-elu n'ọrụ Maduka Maduka eze ndị Igbo eze ndị Igbo eze ndị Igbo Lagos ka ọ na-lebili Lagos ka ọ na-lebili ebili Maduka nwa Maduka Maduka okwulu n'iru ya tọmọ mụ mbọsị ụtụtụ mbụrụ ịbọtụ Iwe koko eze ndị Igbo nwa Maduka eze ndị Igbo Maduka eze ndị Igbo Maduka onye Amanuke abatago ibe dị ịchọ ya dịkwa na mabatago eze nwanyị dị mma ọgọ nwanyị bụ di na anụ ya mana mma nwoke bụ ego Maduka batala ego nwunye ya nụtala ezigbo di maka na ọgọ nwanyị bụ di na anụ ya ma mma nwoke bụ ego ya bakarị ewu mgbe dịka Maduka dị n'ụwa eze ndị Igbo chọrọ m egwu wee kwuo onye aga m abịa lele anya kala ka onye ngwụla mama m ndị Igbo egwu anyị na-agbaruka
Babianya Casalena Manuna Magolu, no Bungwaya, Bonya Motalia Mota. Where you run the way you run now, Yano Benovia. When you lodge a banyanko, and I lodge a ballet. Mba! Everybody go to Basuto to Dika Potujo. Everybody go to Basuto to Dika Potujo. What's your name, Melano? Uzulibana Bergia, and Umuewelum Anam Anambra. Join out. Where's you go na matura? Igwa no ga delegum. When you run na Ganjulo ya no bino. Igwa Ebobo na ndi anamo batale, la develop one anamo batala banamo. Develop one Egu jala kwa chuku, egu mujali buso delta. Egu jala kwa chuku, egu jali buso na. Madukaze di bobi abale egu odegelegele mama bale ba. Mama nyina ba, mama nyina ba. Mama nyina ba odegelegele mama bale ba. Mawanya nebe odegelegele mama baleba mawanya nebe arabona gomo onoma mawanya nebe odegelegele mama baleba worry milio go one ke mone nago worry milio go one ke mone nago worry milio go one ke mone nago worry milio go one ke mone chibuzo wa manuke hey wana Onya chabia lo wanoji Maria malali nguta Ndibu ndiana mwana makama Mana susuwa na tomonta Onya manuke dale egu na beunu Anambra nenowa Ovive na tomonto Bosi ndiana mone mesho fuma Onya bate goja bolu waniye Bata namu igwa mmadụ atolochim onye bata akụ ọkpọlụ nwanne ya onye bata ego ọkpọlụ nwanne ya ịbata namu unu enu akarịa unu a na-adịrị ya kedu ibe batara ya ndị anamụ na-eme ọfụma mana ndị bụ ndị anamụ a na-amaka mma mana asụsụ ụwa na-atọ m ụtọ onye manụ ka ịbara egwu na-abịa unu Ekene chidekwe asụkọmanụ na nnukwu egwu ụbasi na-achị onye chabiala ụwa na oji injinia dembe dị alụwo eze oyi dị na nnukwu egwu eze ego eze ekwudi eze ekwudi Dangote Nnamdi memba chi na-eme eze Dangote inwere ihe aja eme ọkanga Dangote inwere ive aja eme ọkanga Dangote inwere ive Dangote Nnamdi nwoke mwoo building material ka ọ na-azụ ive niile aji alụ ụlọ Dangote Nnamdi ONYEOMA ọ ga-adịrị gị mma mụ na anyị na-abụ na-emekwanye nwanne memba chi na-eme eze Dangote Nnamdi nwoke mụọ ezoghị na-alụ ewe jee nụọ Dangote na mụ kenekwala gị
AMANUKE kenele no ya dịrị gị mma. Kedu maka obele ịda na ndụ anụ nwere obi? Kedu maka obele ịda ndị na ndụ anụ nwere obi? Ọ ga-adịrị gị mma. Eze ọya ekene dịla unu Dangote na ndụ. Onye mọgọ n'elu ụwa omenye ọzọ. Anyị ka nwe dezili Igbo daalụ. Nwanne m nọ ya adịrị gị mma daalụ. Onye mere ọgọ Chukwu gozie nye n'ime mma dị adị. Ọ nataluchi abụrụ Ogbuevi o si na Chimo jụọ eze ndị Igbo. Ochendo nwoke m. Ochendo bụ ebe a nọ. Eze nwe obodo n'ala nta. Eze daalụ. Eze nwe obodo n'ala nta. Eze nwe obodo n'ala nta. Ugochukwu tụọle mmadụ n'onye lapụrụ ịnata ya. Eze nwe obodo. Eze nwe obodo n'ala nta. Ugochukwu tụọle mmadụ n'onye lapụrụ ịnata ya. Eze ndị Igbo n'ala nta. Eze nwe obodo n'ala nta. Mmadụ ka eze ndị Igbo. Mmadụ ka eze ndị Igbo nwoke m. Mmadụ ka eze ndị Igbo nwoke m. Abịala m agwa papa ya o weta ihe ebune. Ebune enwela ude na mmadụ ka ebune enwela ude. Eze ndị Igbo, eze ndị Igbo, eze ndị Igbo. Mmadụ ka eze ndị Igbo ọ ga-abata mba na mma nwanyị na-ebe ọgwa mmemme mmanwụ balịbe unu. Ịkwasị papa gị ị ga-akwata ibe dị mma. Ịkwasị nna gị ibe dị mma ka ị ga-akwata. Deme dị alụwo onyere m ewu ndụ. Onyere m ewu ndụ ga-abata mba na onye nwe na-ebe onye nwere n'ụwa ọ na-ebe. Onye jere igbe ka igbe na-ebuwe aka dịrọ m. Onye jere igbe ka igbe na-ebuwe n'elu uwe. Onye gwọrọ ọgwụ ka ọgwụ na-atụwe n'elu uwe. Egwu. Eze ndị Igbo mmadụ ụka. Eze ndị Igbo nwa mmadụ ụka. Eze ndị Igbo nwa mmadụ ụka. Eze ndị Igbo bụ mmadụ ụka. Eze ndị Igbo mmadụ ụka. Lele mmadụ ụka. Osodieme daalụ ọlụ. Eze ndị Igbo mmadụ ụka ONYEOMA. Eze daalụ. Ojije bụ onye gị mụ na gị bụ onye gwa gị. Onye nụla ezigbo nwanyị ị ga-akarịa. Wee mma nwa mmadụ ụka. Onye ego m ewu ndụ ijem nwere ude. Nlusi AMANUKE ka m gbuola arọbụ n'agụ m. Mgbe dike m mmadụ ụka. Onye mere ọgọ Chukwu gozie onye.
n'ime mmadụ Igbo n'ime mmadụ adịla ọnwụ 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 egwu Bolibonye bong, Omo Bolibonye bong, Bolibonye bong, Wejana, I go. Omo Maze, Omo Diego. Amanuke to Igbo dị egwu mụ na Chimo gbara egwu ihe ọ bụrụ Maduka eze ndị Igbo nwoke m eze ndị Igbo nwoke m iwe go Ebube dịka ogwugwu okweta ụjọ Ebube dịka ogwugwu okweta ụjọ Ebube dịka ogwugwu okweta ụjọ Onye ma echie Ebube dịka ogwugwu ọjọ ekweta ụjọ Inelu anya n'ike ụwa agwụgwọ ụwa onye amụtala ọmụta mmadụ wee naba n'ụwa bụrụ ebe obibi
wabure bobi bide nuwa ebe godika ochie nyaru ebe godika konga adara ebe godika ochie nyaru ebe godika ochie nyaru ebe godika na ogwo ochie dikaru Iwanya na baneta mbodi kama madoka bale kwa bia kaina balo yangwelo odogele balo yangwelo ogwejana ma kwa no nwo balo yangwelo odogele manwa bale bawo balo yangwelo odogele manwa bale bawo balo yangwelo odogele manwa bale bawo bale gunaka Abia mani ne beiwa Balibu ne go the gele manwa baleba Balu ya pelo manda mambo no monabo Wara mawani ne buo Amanuke ne buo Obam me bebuo Oba wakanye ne maruko Fondora, wata kwasha na Thailand. Onye bala nwa na etilora ni meto bodo. Tony nwa fondora, wata kwasha na Thailand. Kedu maka Chinedu nwa bụ nwanne Igwe Bonsak. Tony de alwa, wata kwasha solo galanyarie. Kedu maka ozi Igbo ndụ ọgbala tụle dibịa kedu maka eze nwaanyị nne dị ọra mma na Delta Tony Nwofọdụ ile ga-alụ nwata kwọsị aka nwata kwọsị mmadụ kezie ndị Igbo Amanuke na ọkwado unu iwe akpala ka anyị na-emerugo Iwe bala baka anyị na-eme eze ndị Igbo ị na-anụgbo mama na-edo egwu ọma mụ na chi m odegilegele egwu ọma Tony Nwofọdụ ile nwata kwọsị aka Amanuke bịara n'ikpe unu nwata kwọsị aka osola akala na rie nwanne m Tony na ọya adịrị gị mma onye ukwu na Thailand onye ukwu na ata Amanuke bịara ebe unu otu igbo egwu otu igbo aba mbụ ogogo ndị bụ anya mụ na maka mma mana asụsụ ụwa na-atọ m ụtọ onye Amanuke gwara egwu na-agba ụmụ Ekene Chidekwe asụgọmanụ na nnukwu egwu ụba so na chi nwata kwọsa na Thailand nwata kwọsa aka Amanuke na oyi money nwata kwọsa aka mbọsị ụtụtụ na ọya dịrị gị mma oyi ma bụ oyi nọ na mba ya bụrụ oyi weta ka rie iwe ma bụ oyi mụọ nwata kwọsa oyi na-enyela oyi aka ezi oyi nwata kwọsa anyị jele egwu asọbana anyị jele ọbana mụ na Ekene Chidekwe asụgọmanụ nwoke tegete onye mọni ị na-anụkwa abịa
Oye money in a no work, oye money in a no water. Sulu the Gulude, oye money in a no work. Ijon wo, Ijon walk in a jeruga. Oye money. That is how you money, can not. When I'm on the ball, when I'm on the ball, I'm on the ball. When I'm on the ball, I'm on the ball. When I'm on the one ball, egu. Asabaito. Banya. Oh, you money, dalo. Yeah. Ọnwụ ndụ na-egbu ndị mmadụ egbu Jemisi ọnwụrụ n'ike Jemisi nwoke ga-ana onye mmụrụ mma anyị nsiri gị baa ịsọ igbo ọnwụ na-egbu ndị mmadụ egbu ozi ọhịa ma Jemisi nwoke ga-ana oye money egwu na-agba gị na ndụ na ọ bụrụ n'ọnwụ mgbe dịka ma oye money na egwu na-agba gị nwata kwụsị na Thailand onye ọma na ọya adịrị gị mmanụ ojodo adịrọ na ijele ọ ga-agba egwu ka njụọ mba ojodo adịrọ na ijele ọ ga-agba egwu ka njụọ mmadụ ka eze ndị Igbo bịa gbala egwu m ọka ịna bịa gbala egwu nwa degwurude ị na-anụkwa abịa Ulichukwu dara agụ nwa mmadụ ụka na o nwere nriche Ulichukwu dara agụ ndị mmadụ na o nwere nriche Ulichukwu dara agụ nwa mmadụ ụka na o nwere nriche onye na-eme mma n'ụwa nwa na mmadụ echi ya onye na-eme ọgọ n'ụwa na mmadụ echi ya mmeri amalali ekwute ka nna jụọ ewe je enuwe je wamụọ ọkwa mmanwụ mmadụ ụka anụ nwere obi nwoke m nwa mmadụ ụka ị na-anụkwa egwu anụ nwere obi nwoke m nwa mmadụ ụka egwu eluwo Chibụzọ bịara gwa nna gị anya akara aka ọ na-ele ngwụlọ
money dalu. Why you money dalu? Oh you. Why you money dalu? Hey, why you money dalu? Why you money dalu? Why you money dalu? Walk on man, walk on man, walk on man. Onya totally maduka. Walk on man, is all you know. Walk on man. Appreciate you know you bought people. Na make a man. Walk on man, so you know, God, the man. Walk on man. What's he come like yogo? On your malogo, no walk. What's he come like yogo? On your malogo, no walk. Walk on man. The Banamo, Anam Anambra. Ebu no dale, une dosienne. Young boys in the Anamo, one child the mess of them. Walk on man, no, God, walk on man, no, Yadrigamma. The Madaluo exchange in a new work. Exchange, no, Yadrigamma. All you money. Ya totally madoka, all you money. Ya totally madoka, all you money. Ya totally madoka, all you money mo. Ya totally madoka, all you money. Where's the change that luo? Where's the change that luo? When I'm on the polo dalu. Obodo, Chani Rumma. When I'm on the ball of the alwo, I'm on the ball of walk at them. Where's the change it all? Hey, where's the change it all? Where's the change it all? Where's the change it all? Share the below. To go the million willow. To go the million willow, no one. Namadu Catalon Nugget, that could do you remember one. Million willow, Namadu Catalon Night, that could do you remember one. If I did rock and one, or your national one, man, was you service in L.G.A. on a bona, German 1 year. If I want your mother, Madoka in a good work, follow Mercy change you. Go ballet book I know. She can want Madoka. Ugo Beze, Dalo. Ugo Beze. Ugo Beze. Egu ginger.
exchange daalụ exchange daalụ Aba onye afọ mmanya na ọ ga-adịrị gị mma. Onye AMANUKE bịara egwu na agba onye afọ mmanya nna m na ọ ga-adịrị gị mma. Ugweji ana na anyị ya bụ ugweji ana na anyị ya bụ ugweji ana na anyị ya bụ onye afọ mmanya eze ọyị daalụ iwe mmene ụnụ m iwe mmene anyị odegiligili mmanwụ dalibe ụnụ Ligili mmanwụ dalibe ụnụ exchange nwanne m ụbazi na-achị ịma na ụbazi na-achị egwu ebe anwa akazie onye road safety na Port Harcourt na ọ ga-adịrị gị mma mgbe dike mmezu exchange na nnukwu ka ndị egwu na-ederuge na mma egwu buli m bụ dama arụ ya ka nji wee jee Igbo na ya ka nji jee Igbo jee ụlụ na mgbe dike mụ mmadụ ka eze ndị Igbo ị na-anụkwa abịa mgbe dike mụ mmadụ ka eze ndị Igbo ị na-anụkwa abịa wale no mo male mo na mo nebe onye AMANUKE ụbọchị nwoke aja iwelo la gogokwe mmadụ ka ịkwasa nna gị gwata iwe dị mma ịkwasa nna gị gwata iwe dị mma ị ga-akwata iwe akwụ akwụ ị ga-akwata iwe nwa nwa exchange daalụ anụ nwere obi dịka akwụla ọtọ exchange daalụ anụ nwere obi dịka akwụla ọtọ ikolobịa ndị Anam nwancha na-eme iwe siri ike Anam na-eme iwe siri ike mana ya ma Anam dị na Anambra ya ma Anam dị na Anambra boys ndị Anam nwancha na-eme iwe dị mma exchange ndị bụ ndị Anam na-amaka mma mana asụsụ unu na-atọ m ụtọ onye AMANUKE bịara egwu na-abịa unu ekene chidekwe asụkọmanị na nnukwu egwu exchange daalụ na ọ ga-adịrị gị mma onye adịrị gị mma appreciate n'onu oyibo onye wetara wee nye mmadụ iwe ya eji ma ọ ga-akọkwana ya onye na-enyere mmadụ aka ka Chukwu na-enyelu onye jere Igbo ka Igbo na-ebuwo aka dịrọ m adị m onye mma n'ụwa exchange daalụ na ọ ga-adịrị gị mma onye na-emele mmadụ ka a na-emele n'ụwa onye na-emele mmadụ ka a na-emele n'ụwa nwamụ na ụmụ na-ebe dịka eze mma okolobịa Jenụwarị 4 n'anyasị aga m abịakwa nne ya eze mma okolobịa Oyoma atịsị egwu na anị aba anyị ebula abịa anyị abịawa Anam mgbe ọbụla anyị lute n'aga m eti ịgba mgbe ọbụla ji lute n'aga m eti egwu m ịma na ntụcha egwu n'elu ụwa na nwa m ya eti egwu maka na abịa anyele na ka nwa na-azụrụ ya eseji nwoke m eze m okolobịa mụ na egwu m na-akwado akwa nne ya exchange Oyoma dema Fidelis onyele mmagba eze m okolobịa exchange daalụ anụ nwere obi na anụkwa abịa onyele mmagba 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 onyele mmagba
Exchange Melohuma. Omelany Huma. And he done Rioke. December 26. Kanjinata Namobiabili. But you need like a man now, Namawago. God is an January. Namangana Dozo. Naga Vidali Sonny Maba. So Sabane come with you. On your Mama Anambra, on your Mama Anambra. But you come for the list. There's a Mokolobia. Where's the church in Allo Anuelobi and Anoquadio? Where's the church in Allo Anuelobi and Anoquadio? But you come on Madoka on your Kango and Ababu. There's a Wabodo. There's a Wabodo. There's a church in Allo Alua. No, Yadagam. There's a Wabodo and Allo. There's a Wabodo. There's a Wabodo. There's a Wabodo Allo. One number no Yadagam. There's a Wabodo. Egu cheat. Join. Change it, Allo. Hey, yes, it change it, Allo. Yes, it change it, Allo. Yes, it change it, Allo. ONYEOMA. ONYEOMA, as a Mokolobia. Ebulegu Yalana, Gadeva Yajibu Kanjua, Bunini Gaga. Ebulegu Yalana, Guamabaya, Bogu. Fidelis ONYEOMA. Mamma Namonoga, the Legama. Munyana, Mawano. Other AMANUKE body, the Bosom will lily, no Belena. What I can believe in your Lord, Chibus of AMANUKE, even your mother, who not a mother. Ababa Junior. ONYEOMA Canada. No Yadagama. Where's it but one Madoka? Blegu. Ababa Junior. Exchange it, Allo. Ababa Junior. Ababa Junior. What got to take him my Ababa Junior. Ababa Junior. ONYEOMA Galenabon. Chibus AMANUKE Anambra. ONYEOMA Chibus AMANUKE. Hey, ONYEOMA. Ababa Junior. Dalo. ONYEOMA Dalo. ONYEOMA Dalo. Exchange it, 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 Dalo. ONYEOMA Dalo.
dema ONYEOMA bana namu odegolo solo nana welu nenu engineer welu solo no ONYEOMA iru arana ndia anamo batale ndia develop onye anamo we batana asaba develop onye iru arana ndia onye amanuke bale na be unu onye nwe na-ebe onye nwere n'ụwa ọ na-agwa ndị bụ ndị anamụ anamaka mma mana asụsụ ụwa na-atọ m ụtọ ochele azụ nwanne mmadụ ụka oyimo ochele oyimo obu enyi ochele azụwa unu gwasịa papa unu ibe dị mma ka ọ ga-abụ unu ya kwata ogologo ndụ kwatakwa isi ike ochiri unu ya kwata ndụ n'ụwa kwata isi ike nwanne m mmadụ ụka eze ndị Igbo eze ndị Igbo eze ndị Igbo eze ndị Igbo daalụ eze ndị Igbo daalụ eze ndị Igbo daalụ eze ndị Igbo daalụ eze m okolobịa eze ONYEOMA n'ihi adị fide ONYEOMA gba kedu maka onye amụma Rito nwe chezana m kedu maka onye amụma Rito nwe chezana m kedu maka onye amụma Rito nwe chezana m onye lụọ ka nwanteje oke obi oke ego ese njide alụ na ndị egwu kenale Ochendo nwoke m ochendo ị na-anụkwa abịa ochendo nwoke m ochendo ị na-anụkwa abịa eze ndị Igbo mmadụ ka na chiemigokwe eze ndị Igbo daalụ na chiemigo eze ndị Igbo daalụ na chiemigo amụlụ onye na-ego na chi anyasị ejirigo amụlụ onye na-ego na anyị kenele onye amanuke bịara egwu na-abịa unu onye nwere mmadụ ego onye nwere ego eze ndị Igbo mmadụ ka bịa mechiere m egwu na mma chịkọta na chiemigo maka na asị na ndị ọgbọ gị ya eti egwu okene eze ndị Igbo mụọ nwa mmadụ ka uwe nwere isi nwunye mmadụ ka nwere obi celebrity golden shola na ọ ga-adịrị gị mma mmadụ ka nwere obi nwunye onye nwere obi wee kwasịgo nnaba ka akwata ife dị mma onye ọ bụ na ya akpa nkata ka akwata ife dị njọ Holy Ghost to fire, bound to thunder. Sekwe kwensu n'ugwu, jebụ onye na-ebele, ekwensu na-akpaghalị, ike chukwu ekwe n'onye.
Uzo no nekene Amanuke moya na mwago Amanuke moya na onubu Mama na magwe wanyada Amanuke ya na moya na Mbodi kesi change na nokwa nudude ya na Maduka na gwozu oya kwata ibede mma Onye bụ na ya bankata ka ọ kwata ibede njo Holy Ghost to fire bound to sender Dulu mmụọ na-agba onye ugwu Mama mmụọ na-agba onye ugwu ewu Onyelemma bọdụ alụ n'ọhịa adịghị mma Amala yilimo kaina Amala biya yilimo kaina Ego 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 amala yilimo kaina Mmadụ ka akwasịgo ozu ọ ga-akwata iwe dị mma ya na ụmụnne ya na ụmụnne ya mmadụ ka akwasịgo ozu ọ ga-akwata iwe dị mma ya na ụmụnne ya ya na ụmụnne ya onye bụ na ya agba nkata ka ọ kwata iwe dị njọ Holy Ghost to fire bound to sender Okwu ọnụ na-ekwu na abaya sị na ekenekwa gị Ogbuevi comedy. You're outside for SMZ. Oh, thank you. You're outside. Okay. Where are you from? I'm from Imo State. Imo State. Yes. So you do speak Igbo, right? Pure Igbo man. ONYEOMA. So Sola has to see Igbo. I'm outside because of Igbo. Okay. Kedu obodo ibezi? I'm from Lagos. Wee batata maka ya bụ ị nwere ike iji ọyala akọwara anyị ife a na-eme eji maka ya bịa Maka eze ndị Igbo na-akwa nna ya mana eziokwu kedu ofu ị na-agụkwanụle ya ka Chineke dara mkpụrụ oge na ndụkwa mana eziokwu kedu ekpere na-ekpeziri nye bụ ya na-akwa nne ya ka Chineke nye mmadụ kwere mmasị mana eziokwu ka ị gọlụ ka o lere daalụ rie nna mmadụ ka eji aka mana eziokwu daalụ ịnụ unetusi banda waranda unu daalụ yes CEO Special Ushers Number 1. No bial. Money Babali chibulu mala shi. Yes, Ghana gani ko? Ina ikelele gị nke izi dị ka ịbịa esi ka mmalite a na-akpọ gị n'afọ
Welcome. No. Ivan Apomo Marukan Neck. I have a shimo as a Okay. In Waliki calling if for an L.G.A because and Bacanavolo may be not Bocanopi, Dios and Ekwealor can be Mundag and able to Maya, not done a boot, able to Hune and Diana, I know who. Man, I shall come over with Nakan and Meji, we are in the neighbor, we are in Maya. If I for an Elze, I follow one. So if I book Maravana, Anama was in number. As for Maravana, Cara Onyana, what Caravia? Ayana Pabo Nam Neka. Okay. Aaron Necodi. 78 years old. 78 years. Yeah, one of them. Okay. Umumu, o mutala umumu oneka onwele na mmu oneka o mutala. Nna m mụrụ nnere nne. Ụmụ ya na ya agụtara agụta. So, on the family. Mana eziokwu. Ekede ekpele na ekpele ọranaeze ndị yesi Lagos obodo oyibo ma ndị gbali flight ndị ka nọ n'ụzọ ma ndị ka nọ n'ime plane ma ndị ka nọ n'ụzọ ma ndị ji ọkpa abịa dịka anyị bụ ndị ji ọkpa wee bịa kede ekpele na ekpele ọranaeze dịka vasi ebe dị iche iche abịa taata maka gị. Ekpele na ekpele ndị mmadụ mkpọrọ ka ha bịa nọ ya lemụta ata m nakwa nna na ebe niile onye ọbụla si abịa n'okporo ụzọ eriela onye ọbụla isi na wee lute anyị na-enwe anyị le nwe akwa nya bụ ozu bikọs na mmadụ a na-akwara ozu na onye kwụrụ mmadụ atụte daalụ rienne anyị kwuru si na ọbụla ịkwasịkọ nna gị na-arụ isi ike ogologo ndụ ọmụmụ na ụba onye bụ gị lọta ibe mele nwe mmee ya na ọ bụrụ nke igbolo nwe daalụ rienne ọnya ka anyị ji gbakọzọ ihe eze ndị Igbo na-eme tata bụ ka eme kemeligbo ihe ọjọọ si na-eme n'ụwa bụ nna mmadụ ha nwa ọ na-ajọ njọ ọ bụrụ na nwa na-ahụ nna especially na agbalitere nne ihe a na-apịa bụ celebration of life mmadụ ka si ahụrụ nna ya ugwu ikpeazụ onye kọrọ n'eze ji gbakọ tata ka ebe a nọgharị mmadụ ka Nneka n'eze ndị Igbo ka anyị hụalụ Nneka ahụalụ ogige ite ugwu ikpeazụ anyị jewere na-akpọkwara mmadụ onye ọbụla bịara maka mmadụ ka Nneka ebe ọbụla ị nọ epụtawa n'ọgbọ pụtara n'ọgbọ n'oge erugo ahịa akara aka onye obere nwa ọbụla ebe ọbụla ị nọ ọ bụrụ maka mmadụ ka Nneka ka eji ebi obodo tata bara atọ na Sid Amachala ya bụ community primary school ebe ọ nọ na-akpọtụ gị daalụnụ eme kemeligbo onye ọbụla ji maka mmadụ ka Nneka bịa ebe ọbụla ị nọ ịpụtawa n'igbo ahịa akara aka onye obere nwa ọbụla ihe mmadụ ka na-eme tata bụ celebration of life eri ka anyị ji pụta ụwa mmadụ na-enu eti ezi nwa m anarụ ihe na-eti bụ nna m anago ama ka mmadụ epepe na nna gị anwụrụ ọ na-amagharị na nna gị dị ndụ eje anwụrụ ya bụ na mmadụ ka Nneka kpọpụlara n'eze wụ na nna ya amụke ya na nna ya mere eme ọ bụrụ sọ ya ka o mere o megburu ụmụnne ya dị ọzọ mana ọ sị na nke o mere eriri mmeri nne ọbasika ahụ alụ obi ikpeazụ ya ka anyị gbakọzụ taa na mmemme n'izu echi n'alụnị anyị kerego ọhaneze ndị ji maka mmadụ ka arapụ ihe niile ọ na-eme nwere bịa na mma olu tata si kawa na ya bịa ka e nwee hụere nna eke ahụ alụ okeke ite ugbo ikpeazụ na-ejenire na anyị na-ekene unu daalụnụ na-ejenu ise
akwamozu mmadụ ka na-agba akwati anyị nwere ego ihe ọbụla abịa na akwamozu waya na n'udo ise onye n'okwu ezinụlọ ya ọgbakọrọ na ise ka nneke ka anyị nabata mmadụ ka nneke gbanye n'akwa ozu na ọdụrụ izu ọ nwere ndị nna ha nwụrụ anwụ ma ekere echiche ọbụbụ na ha chụtebụla ọgbọgwọ nwantị na dị ada na-emere oge bụ na ekere kwa anyị ekene mmadụ ka nneke ka anyị kenekwa ogbe eji mmanwa nne ihe ndị nneke mgbe ha ji too ya okirikiri bụ na ihe ọdụ egwu nwanne na nwanne ogbedo nneke mgba mgbe bụ ọchịla ọzọ n'Ikorodu anyị na-ekenebu n'alụ nwere nne anyị nabatara mma ikpe n'ọbụla agbatu n'ọba anyị na-ekene nụ nwa mmatara ihe na-azụ ahịa ata ọ warịgo nweze nweze bute obi nweze kpọrọ onwe na nweze ka ọ bụ ọ warịgo anyị nabata n'ụlọ ọnọdụ ebido bọs chanyị ndị ọgwụ eziokwu ọchịcha anyị ebido ego ọchịla ọzọ n'Ikorodu ndị na-agbabere ogige ọbụna ezida isi mma na-amụbagote n'ebe ị ga-ala edo ezida ọchịla ọzọ nneke mgba ọkụ mmanụ gara basiri na ọhụ ọkpụrụrụ ọtọtọ anyị kere n'ụlọ ọ dị mma anya ahụ ịnọkwa nso ọya dịka nwa abịa nne mere na mmanụ mma ọya dịka nwa abịa nne o nwetara 10,000 naira ọsị na ọgala onwe mmadụ ka m na-ete maka akwamozu nne ya na-eme dịka m na-eke ọgwụ ekene ka ọ bụ anyị sigide alụ ọdọla elu na ụlọ n'alụna mmadụ ka ọ dịka ya nweta ahụ nke m ka anyị bido n'oge ndị nna pawa bụ ndị gbagoro ego na Committee of Friends anyị egwu maka Chukwu dị agwato na-abụ Chidon Chukwu dị agwato n'otelu 50,000 naira ọsị ya ji asọpọtụ mmadụ ka na-eke maka akwamozu nne ya na-eme tata Chukwu dị ahụ ọlụ na-abụ ntịpụ n'ụdala ahụ ọlụ na mna ya tobere ọzọ 50,000 naira Ekene Nwoju nyaba Ekene Nwa South 50,000 naira Augustine Okafọ exchange 50,000 naira Chukwu ma ihe egwuregwu nyaba akpịtere obodo karịsịa Chukwu ma ihe egwuregwu mkpa ụtara olu ndụ ọsị ya eji asọpọtụ mmadụ ka na-eke igwe biko ọkọ ụgwọ bụ nya bụ igwe gba na-agba anyanwụ ọkụ ọghade 50,000 naira Ekene ịma nnaruo 20,000 naira ka nne ya George Ekwenze 25,000 naira Ben Nnaize 50,000 naira Chinedu Anagwa cement 50,000 naira Ngesinem Sunday Okongwa 50,000 naira Nnayo Honor Chibata 20,000 naira Ekene Fineze Ego 30,000 naira Kajata Okongwa Nnamdi Kajata Okongwa 20,000 naira Dollar man bụ Imo State 50,000 naira Nonsu Dalo Nyabo Chendo 50,000 naira Ọnụ ngere Nzerigo Nwanzerigo Ekwe Nwanwa 100,000 naira Chinedu bụ onye m nwee rekọdụ 50,000 naira Ọfọ Ụdọba 20,000 naira Nnamdi Atika 20,000 naira Ndị Visa Alias Nwakasi
100,000 naira. Children of Okeke, 50,000 naira. Sunday Radio, Nabawema, 100,000 naira. Atiku, Chehube, Nabatikube, Nabu chairman of this committee of friends, 200,000 naira. Stanley Elike, 100,000 naira. Boniface Okafor, 30,000 naira. Amechi Nnaemeka Waliaba, 100,000 naira. Ogbuevi Nnaemeka, 50,000 naira. Alaba Ugochukwu, 25,000 naira. Ohonokosu, 20,000 naira. Mpakalobi Gikemu, 50,000 naira. Ewan Akobecha, 100,000 naira. Aloya 50,000 naira. Chudi Zedibe, Aki Wandecha, 100,000 naira. Sunday Banawa Kase, 50,000 naira. Osofiaza, Ejike, 50,000 naira. Ekene Chidahwe Asko, Abe Ekene Chidahwe Lowu, 100,000 naira. Azulike Chidahwe, 200,000 naira. Police Zedibe, L.G.A, 50,000 naira. Jerry Pascal Ebele, 50,000 naira. Chibeze Alaba, 30,000 naira. Ngesne Sunday 100,000 naira. Ike Chola Imeze. Sorry. Izuchu Ala Imeze. Ugave Naja, 100,000 naira. Onyeomma 20,000 naira. The man Obigo, 50,000 naira. Abuda Oziriko, 30,000 naira. Ngeslemun Namundo, 50,000 naira. And Ogbuevi Nnaemeka Ezego, 20,000 naira. Mwabudo Janiesi, 50,000 naira. Manukanja, 20,000 naira. Godwin Nnaemeka another 50,000 naira. Obinna Waji 10,000 naira. Odibi Waka Odinga need some money 50,000 naira. Obeleze Chiwa Ubamili Davido 50,000 naira. Ediba Wafo 20,000 naira. Itego Junior 50,000 naira. Ekanada Zuno Stone 50,000 naira. Churuni Imetiti 20,000 naira. Udenna Wabikeli 50,000 naira. Kenneth Wara, not Engineer Wara, 50,000 naira. Felix Agbacho 20,000 naira. Ndodiana Horaka 100,000 naira. Ike Mwamweri Electrical 25,000 naira. Chujehu Officer 50,000 naira. Former Bigo Mbamonigu 50,000 naira. Genova Augustine 50,000 naira. Bugi alias Wakasi 150,000. Iran Acha Henry 50,000 naira. Oleka gave Nabi Formula 50,000 naira. Chuwijehu Ogbo Awada 50,000 naira. Odenna Ilebremodini 50,000 naira. Sunday Okuda SSAgo 50,000 naira. Ejimanja Nzogosi 20,000 naira. Wakasi Raphael Sakris 50,000 naira. Oluchi Cotton 30,000 naira. Monday Wabu Ozo 50,000 naira. Fide Benu Ogbo 100,000 naira. Obalume Dozen of Obako 20,000 naira. Ejika Walo Chibata 20,000 naira. Azuki Ketunava 30,000 naira. Chohu Matobi Man 50,000 naira. Eze Chunobu 50,000 naira. Blessed Ike Mall 15,000 naira.
Omalika, Wajofonia, 200 naira, 200,000 naira. Mr. Buchiwako, 100,000 naira. Oleka Ogbuevi, 50,000 naira. Obinna Onora, Ezemecho, 50,000 naira. Mmeba Atolaba, 50,000 naira. Nnamdi Paul Nneka, 50,000 naira. Chuameko L.G.A, 20,000 naira. Chulonso Brano, 50,000 naira. Ndiane Humakasi, 200,000 naira. Ayeka Nnamdi Leblem, 200,000 naira. Samson Ogbuevi Nilo, 100,000 naira. Chinedu Eriavo, 50,000 naira. Obaka Ikechu Alat, 50,000 naira. Christian Nnalo Awalo, Gentle Breeze, 50,000 naira. Basili Wabwanazo, 50,000 naira. Azokema Scorpion, 50,000 naira. Augustine Obuora, Dikakolo Diaz, 50,000 naira. Chuameko Naba Itego, 70,000 naira. Jidova Antonio Naira, Watawacha, 30,000 naira. Julius Obuora, Mpakala, 50,000 naira. Ekanan Nacho Awalo, 20,000 naira. Emaikemu Odia, 10,000 naira. America Aka, 50,000 naira. Obinna Yaka, that was Sakidon, 300,000 naira. Lonjo Bato Exchange, Ogbuevi. Every Sunday, 50,000 naira. Ikan Bago, 100,000 naira. Ovo Mawasa, Uyoba, Igwe, 20,000 naira. Alayu Banawakasi, 100,000 naira. Emeka Onyeneku, 20,000 naira. Onyatonamante Leonora, 20,000 naira. Nonso Okoye the talisman. Mbaraka, Ezendibo. Nonso Okoye the talisman, 50,000 naira. Dom Messi Onibego, 100,000 naira. Udewo Kosu, 20,000 naira. Nnalo Nzedibo, 20,000 naira. Ekwealor Oketubu, 20,000 naira. Paul Alibata Ozo, Ogbuevi Abaye Peter, 10,000 naira. L.G.A. Emmanuel, 50,000 naira. Abaluma Alibata Ozo, 50,000 naira. Boniface Ahwalu, ABC, 50,000 naira. Chinedu Oketubu, Edu Small, 20,000 naira. Obi Mbalevo, 50,000 naira. Kane Ebi Ahwaba Ezekweche, 50,000 naira. Jonathan Uzoba, 100,000 naira. Owomo Badile Nneke, 50,000 naira. Chuma Ehwalo, Nyabu Chuma Malive, 50,000 naira. Fido Chidogo Lowu, one Ekwealor Lowu, 50,000 naira. Kenneth Zedibo, Tiger, 10,000 naira. Edeche Nneke Walioba, 100,000 naira. Onyekwele Obuora, Nabi Mpata, 50,000 naira. Ogbuevi Nnaemeka, Ojichukwu, 50,000 naira. Chiedu Sunday Bernard Big C, 20,000 naira. Oneka Oluaka, 50,000 naira. Ekene Awobu, 100,000 naira. Chuma Ahwaba Freedom, 50,000 naira. Aloyoka Wanayo, 50,000 naira. Azubiko Oketubu, 50,000 naira. Sunday George Nnalo, 20,000 naira. Victor Ochibu, 20,000 naira. Baba Ahwaba, 30,000 naira. Obi Nwanne Mbeleba, 100,000 naira. Maruko Ketumebo, 70,000 naira. Fidechi Ezia Finex, 20,000 naira.
Obinna Chilavaka, Obidon, 20,000 naira. Yabubora Chilavaka. Sunday Akaka, dollar, 50,000 naira. Imani George Nalo, 30,000 naira. Ebunika Catch, 50,000 naira. Ejikaka, 20,000 naira. Awusa Marketing Company, 50,000 naira. Amechi Abatu, 50,000 naira. Alayo Kafo, 20,000 naira. Chinema Poli Okechugu, 20,000 naira. Ikechu Nnameka, 200,000 naira. Ekenonora Oruminiwoje, 50,000 naira. Ndubes Alaba, 20,000 naira. Chiwazan Ugu Nnamyo, 20,000 naira. Kezi Ichahu, 15,000 naira. Uderiko Bubu, Mili, 50,000 naira. Basila Abatunoba, Naborimili, 200,000 naira. John Nnalo Paul, 15,000 naira. Nonso Bora Ehwe, 50,000 naira. Onyinye God's gift, 20,000 naira. Onyemechi Okonkwo Isoko, 50,000 naira. Honora Anthony Nnamdi, 20,000 naira. Joyma Oka, 30,000 naira. Onyeka Obiora, 100,000 naira. Friday Ameka, 20,000 naira. Onyebuchi Debo, 30,000 naira. Sunday Obiora, 20,000 naira. Zobo, 40,000 naira. Sunday Anahwan Nalio, 20,000 naira. Ogbuevi Nnaemeka, 50,000 naira. Ewan Yoko Wada, 50,000 naira. Ekeni Kedibo, 10,000 naira. Onwanja, 20,000 naira. Madukam Nebo Chiwe, 20,000 naira. Chineme Oyaka Ritual, 40,000 naira. Ekanan Neke Akowata, 200,000 naira. Sunday Okeke Wada, 20,000 naira. Onyeko Dilima Fada, 50,000 naira. Okechukwu Albert, 50,000 naira. Azoka Ehwammo, 40,000 naira. Kenneth Okonkwo Chiwe Obelechukwu, 50,000 naira. Ajunus David, 30,000 naira. Ebon Ali Zerigo, 50,000 naira. Chimazo Nneka Walioba, 100,000 naira. Ezebile Nneka, 100,000 naira. Ejiko Bora, Obadebo, 20,000 naira. Adulichi Edwin Obiora, 50,000 naira. Osta Okafo Oveli, Osaka Oveli, 100,000 naira. Amechi Anjabu, Ogbuevi Nnaemeka, 200,000 naira. Chinedu Anahwa Ndoka, 30,000 naira. Azulike Daniel Watana Chonkie, 50,000 naira. Ngesnemo Doba Hwanze, 50,000 naira. Uderike Chukwuma Akede, 30,000 naira. Chiedu Zoba, 10,000 naira. Alai Alaba, 10,000 naira. Friday Udebi, 20,000 naira. Ejiofor Alaba, 40,000 naira. Okechukwu Alaba, 50,000 naira. Nnabire Ahwalo, 50,000 naira. Sunday Ogbo Integrity Wapo, 20,000 naira. Engineer Lucky Chibogo, 50,000 naira. Ben Maneme, 20,000 naira. Chiedo Keke Bago, 10,000 naira. Ikezuo Udenze, 20,000 naira. Ngetlem Chugoma,
30,000 naira. Ewanyo Okechukwu 20,000 naira. Igwe Augustine 30,000 naira. Oyadika Chukwu Mogache 15,000 naira. Ezuru Udahwa Wakase 50,000 naira. Ndebeze Onyaka 20,000 naira. Ekwealor Nnaemeka CEO Izara 50,000 naira. Ogbuevi Nnaemeka 100,000 naira. Chiedu Ejikoko 30,000 naira. Samuel Ogbuevi 30,000 naira. Ifadigo umuewelum Lagos branch 20,000 naira. Ndị Melila na ndị nyegoro mmadụ ka na-ete support maka akwamozu nne ya ọ na-eme tata ọ dịkasị mee nkọwa anyị ekelegoro mmadụ niile mere ọma na ọgbara onye ọbụla nwetara support mmadụ ka na-ete maka akwamozu nne ya na-eme anyị so unu daalụ na-eje n'ihe nnechi ugozi unu ọ dịrọkwa n'ihu mmadụ kala akwamozu ma were onye nyere aka ma mmadụ kala akwamozu mmadụ nyere aka o gosi na mmadụ ka na-eke na obodo ọ na-emere ndị mmadụ anyị kelebe unu na-ejenu
ni soba kande maru lulu manabu. Awalika halu sise futegu yabedi gula ni jamao. Hey, mpanugo, udeven sawa.
baba wa papa gị na papa ga na-abụ mmojebi obi nwa bịara ụwa ya onye mụtara ya ka ibulu ihe na uche tuwu ya eme uche anyị bụ mmadụ mgbe elelu ihe mebiri ndị be anyị ọ bụ ntụmụkọ ọ bụ eziokwu egwu ka m na-etiri m ụgbọelu anyị n'ibe nọ ka nje anyị mgbe were m ka ndị ahụ ndị na-emeli n'ihe egwu achịrị ha na-ekwe okeke edu elibe agwagwu n'echi ya o ji ike ma ogo dike edu elibe agwagwu n'echi ya achịrị ha na-ekwe okeke megatara ịkpọ mmụbụ mmanwụ ka mgbata ka ntụmo ụlọ zuru ka omele nwanne ya edu elibe agwagwu n'echi ya nwanne m na-ekwe okeke gburu 50,000 mgbalị nwanne ya nye mbọsịrị nna akọrọ gị akụkọ edu elibe agwagwu n'echi ya nwanne m na-ekwe okeke daalụ ọrụ meja ma ndị bụ ndị ka ndị mmadụ olu mmanwụ alọ iwelogbu na-ewetegoro nwantị Pita soro ata nya bụ egwu alọ iwelogbu gị gbara ihe kapịta nwantị ka mgbe etielu gị egwu na mama ga na-agụ mmojebi n'obi agbaka nwantị ji bulu ego na ụlọ ma ya jụrụ ihe ya alọ hiri na-ebulu nyaba akpa n'ihi na alụ igbo n'ụwa bụ ogbe mana egwu meje gị bụ ji olije nwe mmeri kere ihe na-esidebụ ngọ na abụ ka njụọ ikechụla ekele mma were m ka ndị ọba obere asa ịgba na ilu anyị ji asọrọ ma ya na asọzi nwadị na-etili nyaba egwu ịgba na ilu ụmụ ji ekwute m ekwute na asọzi nwadị na-etili nyaba abụ ka mmale ọdụmmadụ egwu asịgo ihe ka m na-emeli m ụgbọelu anyị ala ewere anyị aka ọma kiri ka ndị nwere ọhara ụdị na-ahụ ike kesere nwanne gị ọsụna ọdọlụ ahụla oji abaghị na ahụhụ ka ji nwanne gị na-ebili obi ọla m ahụla oji abọ ebikere ghara n'ihe niile dị n'ụwa dị na aka chụrụ nna mmadụ ka na-ekere mgbe hụrụ m eze ndị Igbo anyị n'ikọrọ eji aba mba n'ụlọ mgbe ịmara oke ịkọrọbịa hụrụ ọtọ oke ịkọrọbịa etielu ya egwu mmadụ ka na-ekere mgbe hụrụ m ka ọ dịghị na amara wasị anya ike mana awaghị ndị ya ji ebili gị bụ nke ọrịa dị na alụ ibe gị ọ dị rechereche mmadụ ka na-ekere mgbe hụrụ m ka mkpere ndị ga-ekpere ndụ onye si na gị ọkụma sọba bụ olu nne ka ọ bụrụ onye nwere anwụ onye gwụsịrị ga anwụ oyi ma ndị bụ ndị ka ndị mmadụ ruru mkpu mmanwụ maka na-ekere nwere were ma ọbaba gwa papa gị na papa ga na-arụ mgbenyebi n'obi ma mama onye na-elibe oge egeghe eziokwu mgbata ego tiri ike ese jibika na-arụ ese nna-ego nnukwute kọrọ ọbịa L.G.A aba n'ụlọ emesara ya kapịta nwantị ka ya na-ata azụ ka mgbalị n'ọrụ ma ha n'oru mbọsị ka nwere ji ama nwata kara ahụhụ oru mbọsịrị ga-achụ ụdị eliegede ike ga-eme ka ya ka chioma n'elu ụwa nwanne mmadụ ka ka nwa ya chapụrụ ma ahụ si onye chọrọ ga-abụ ahụ ọnụ nwata ibu ego na n'ụlọ ịgatụ na-ekere mgbe ego n'uke ego na-alụ Chudi kake, waka wana ya matalia, makala ya mwa ile tangana bika television, abuntomo, nida television kake, ediko jisibika ro, asemo, yele terebe ba, asemo, siwale, makali wa mo tamba, wana ile mama kuta ile mama, wata hizo kwa mata, Yeah, I can never buy woman. I don't know. I don't know.
Exchange and the electricals. Number treasurer, and I can't see it. I'm going to go on a network and make a distribution and take him. I make a distribution our treasurer. And the 2 days ready. I can begin. Adam Bobby Kava and Abia, Aman say, I don't know when I tell you a winter. I believe I know Eli Kaili, Makanan, Kawichi. Ana kamara pempen ni awurana haha ina na kogo mma na kamba ni na lekolo na ko da ngona 50 emele ya tupo woro abule wano kai pem ndem ina na no ya tamba time ana tele sa tena ni ndem ni sema wenya bilo ododo ele ko ejuba na ni ozo àwọn múlẹ̀sì mẹ́. ọ̀nà rẹ̀. bíjọ́ bíjọ́ náà. Let's go. That's what Ekwealor. Yeah, what Capture here, Nana camera and
okeke ite na sunu nnọọ ọdịọrụ ndị weliwe anyị sunu nnọọ nnọọ mere mme atụmọnụ obi ọdịna batara ọgwụ mmeka ahụala okeke ite ndị mmebi nnọọ mere mme mmadụ Eke ime. Adị m mma. Kedu ife a na-akpọ gị n'afa? Afa m bụ Udekwesi. Esther Nnaemeka. Okay, onye ebe ka ebu? Abụ m onye Anam. Ke side ebu na Anam? Abụ m onye ọrụ etiti Anam, na-anụ m umuewelum Anam. Okay. Kedu ife na-emeta tọrọ na eze ji wee juo na obi unu? Ife a na-emeta bụ na a na-agba nna dị bụ Nnaemeka Ekwealor okeke. Okay. Afọrọ m n'ọra na eze bịalụ ndị si ebe dị iche iche. Kedu ekpere na-ekpelu fa dịka fa nwepụtara oge fa tupu ya taịm wa sị ka ba bịa ebe a tata? Kedu ekpere na-ekpelu fa? Ana m ekpelu fa ezigbo ekpele si ha na ụkwụ ha ji wee bịa ebe a wee nọ ele anyị taa ka ha ga-eji wee na be ha dị iche iche na Chineke ga-agọzi ha. Daalụ rinne. Kedu ka obi si wee dị gị tata ọ bụ na di gị na-akwa nne ya? Obi bụ m so aṅụle. I'm so excited. Obi bụ m so aṅụle na ọha na eze bịalụ akwamozu mụ na di m na-akwa n'ụbọchị taa. Daalụ rinne. Anyị kwuru sị na ọ bụ na ịkwasịgo nna di gị na-arụ isi ike ogologo ndụ ya na ọmụmụ na ụba. Ọganiru onye ọbụla afụrụ gị nwee lọta ife mele nwa ya mee ya bikos na ọ bụrụ gị nwa gburu nwa ya. Daalụ rinne.